Odigi Yaniro Bara Jesus, Odigi Yaniro Bara Jesus, Odigi Yaniro Bara Jesus, Ikedi no Baraya, Odigi Yaniro Bara Jesus, Odigi Yaniro Bara Jesus, Odigi Yaniro Bara Jesus, Ikedi no Baraya, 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 Odigi Yaniro Bara Jesus, Digi Yaniro Bara Jesus, Digi Yaniro Bara Jesus, Ikedi no Baraya, Digi Yaniro Bara Jesus, Digi Yaniro Bara Jesus, Digi Yaniro Bara Jesus, Ikedi no Baraya, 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 Digi Yaniro Bara Jesus, Digi Yaniro Bara Jesus, Digi Yaniro Bara Jesus, Ikedi no Baraya, Digi Yaniro Bara Jesus, Digi Yaniro Bara Jesus, Digi Yaniro Bara Jesus, Ikedi no Baraya. Ekpere nke eji enweta ọrụ ebube nke dị n'ọbara Jesu Christi. Anyị na-amalite ekpere n'aha Nna na Nwa na Mmụọ Nsọ. Amen. O Chineke dị ndụ ebighị ebi, gị onye kere eluigwe n'ụwa niile, ọ bụ gị jiri ọbara nwa atụrụ ahụ na-enweghị ntụpọ were gbapụta ụmụ Izrel n'ịgba ohu n'obodo Ijipt, ha wee site na ya were nwere onwe ha. N'oge nke anyị, iji ọbara nke Jesu Kristi nwa gị hụrụ n'anya were gbapụta anyị. N'ihi nke a, anyị abịala n'iru gị ugbu a na-arịọ site n'ekpere ikpoku ọbara Jesu Kristi ka ịzọpụta anyị na mkpa dị iche iche nke na-akpa anyị. Ihe ndị a ka anyị rịọrọ gị ka ị mere anyị n'aha Jesu Kristi nke Nazaret. Amen. Ekpere mkpoku ọbara Jesu Kristi si nke mbụ. N'akwụkwọ ozi edegara ndị Hibru isi nke 10 na mmalite nke 19, akwụkwọ nsọ kwuru sị: ụmụnne m n'ime Kristi, site n'ike ahụ dị n'ọbara Kristi, ugbu a anyị abụrụla ndị nwere onwe ha n'ịba n'ebe kachasị dị nsọ nke Chineke. Ya mere ka anyị kpee ekpere iji kelee Chineke maka ihe ọma dị iche iche nke ọ na-emere anyị site n'ụtụtụ ruo na chi ojiji, sitekwa na chi ojiji wee ruo na chi ọbụbọ, ọpụpụ na mbata, maka nchekwa, ahụike, mmeri, agamniru na ihe ọma dị iche iche ndị ọzọ na-emere anyị. Anyị na-asị gị, o Chineke, nara ekele anyị, nara ekele anyị, nara ekele anyị. Amen. Imela o, imela o, Chineme mma, imela o, imela o, imela, imela o, imela o, Chineme mma, imela o, imela o, imela, imela o, imela o, Chineme mma, imela o, imela o, imela, imela o, imela o, Chineme mma, imela o, imela o, imela. Obara Jesus Christ on your Nazareth. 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 Otodore gị Nna na Nwa na Mmụọ Nsọ, etu ọ dị n'ezizi na kịta na ekpo niile n'ụwa ebe ebe.
amen. Ike dị n'ọbara bịa n'okenye anyị mmeri. Ike dị n'ọbara Jizọs bịa n'okenye anyị mmeri. Ike dị n'ọbara bịa n'okenye anyị mmeri. Ike dị n'ọbara Jizọs bịa n'okenye anyị mmeri. Ike dị n'ọbara bịa n'okenye anyị mmeri. Ike dị n'ọbara Jizọs bịa n'okenye anyị mmeri. Ike dị n'ọbara bịa n'okenye anyị mmeri. Ike dị n'ọbara Jizọs bịa n'okenye anyị mmeri. Ike dị n'ọbara bịa n'okenye anyị mmeri. Ike dị n'ọbara Jizọs bịa n'okenye anyị mmeri. Ike dị n'ọbara bịa n'okenye anyị mmeri. Ike dị n'ọbara Jizọs bịa n'okenye anyị mmeri. Ike dị n'ọbara bịa n'okenye anyị mmeri. Ike dị n'ọbara Jizọs bịa n'okenye anyị mmeri. Ekpere mkpoku ọbara Jesu Christi, isi nke 2. N'akwụkwọ ozi mbụ Jọn dere, isi nke 1, na mmalite nke 7, akwụkwọ nsọ kwuru sị, ya mere, ọ bụrụ na anyị na-ebi ndụ nke ìhè, dịka ya onwe ya si bụ okwu ìhè, bụrụkwa ndị na-enwe mmekọrịta nke dị n'etiti onye na ibe ya, ọbara Yesu nwa ya ga na-asacha anyị na mmehie anyị niile. Ka anyị kpee ekpere maka mgbaghara mmehie ya na inweta amara nke eji ebi ndụ ezi omume, nke ga-eme ka anyị dị mma n'ihu Chineke mgbe niile, bịakwa wee bụrụ ndị ga-enweta nzọpụta n'ụbọchị nke ikpeazụ. Ọbara Jizọs Kraịst onye Nazaret, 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 ọbara Jizọs Kraịst onye Nazaret. Otu dịrị gị Nna na Nwa na Mmụọ Nsọ, etu ọ dị n'ozizi na kịta na ekpo niile n'ụwa ebebe. Amen. Ọbara, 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 Jizọs, Jizọs, ọbara, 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 Jizọs, Jizọs, ọbara, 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 Jizọs. Obara, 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 Jesus, Jesus, obara, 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 Jesus. Ekpere mkpoku ọbara Jesu Christi, isi nke 3. N'akwụkwọ ozi Pọl degara ndị Efesus, isi nke 1, mmalite nke 7. Akwụkwọ nsọ kwuru sị, n'ime ya ka anyị si enweta mgbapụta site n'ọbara ya, nke mere eji gbaghara anyị mmehie anyị niile, dịka ụba amara Chineke si were dịrị. Ka anyị kpee ekpere maka inweta ahụike, udo nke obi na nke ọnụ arụ, tinyekwara inweta onye nke ogologo ndụ. Ọbara Jizọs Kraịst onye Nazaret, ọbara Jizọs Kraịst onye Nazaret, ọbara Jizọs Kraịst onye Nazaret,
Obara Jesus Christ onye Nazareth. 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 Otu dịrị gị Nna na Nwa na Mmụọ Nsọ, etu ọ dị n'ozizi na kịta na ekpo niile n'ụwa ebebe. Amen. Obara Jesus, ọbara ya ka mma, ọ ka mma. Obara Jesus, ọbara ya ka mma, ọ ka mma. Obara Jesus, ọbara ya dị ike, ọ dị ike. Obara Jesus, ọbara ya dị ike, ọ dị ike. Obara Jesus, ọbara ya ka mma, ọ ka mma. Obara Jesus, ọbara ya ka mma, ọ ka mma. Obara Jesus, ọbara ya dị ike, ọ dị ike. Obara Jesus, ọbara ya dị ike, ọ dị ike. Obara Jesus, ọbara ya ka mma, ọ ka mma. Obara Jesus, ọbara ya ka mma, ọ ka mma. Obara Jesus, ọbara ya dị ike, ọ dị ike. Obara Jesus, ọbara ya dị ike, ọ dị ike. Obara Jesus, ọbara ya nwe mmeri, ya nwe mmeri. Obara Jesus, ọbara ya nwe mmeri, ya nwe mmeri. Obara Jesus, ọbara ya dị ike, ọ dị ike. Obara Jesus, ọbara ya dị ike, ọ dị ike. Obara Jesus, ọbara ya ka mma, ọ ka mma. Obara Jesus, ọbara ya ka mma, ọ ka mma, ọ ka mma. Ekpere mkpoku ọbara Jesu Christi, isi nke 4. N'akwụkwọ ozi mbụ Pita dị nsọ dere, isi nke 1, mmalite nke 18 ruo na nke 19. Akwụkwọ nsọ kwuru sị, ọ bụ ihe doro anya na ọ bụghị ihe na-atụ nchara dịka ọlaedo maọbụ ọlaọcha ka ejiri gbapụta anyị na ndụ ahụ na-enweghị isi na ọdụ ka anyị siri n'aka nna nna anyị ha were nweta dịka omenala, kama ọ bụ site n'ọbara nke dị oke ọnụ Kristi dịka nwa atụrụ na-enweghị nkwarụ maọbụ ntụpọ. Ka anyị kpee ekpere ji rịọ Chineke ka o bụrụ anyị agha ajọ mmụọ na ka ajọ mmadụ, wepụrụ anyị ajọ nrụrọ, mmekpa ahụ na ọgbaghara. Ọbara Jesus Christ onye Nazareth. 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 Otu dịrị gị Nna na Nwa na Mmụọ Nsọ, etu ọ dị n'ozizi na kịta na ekpo niile n'ụwa ebebe. Amen. Obara Jesus, Obara Jesus, Obara Jesus, ekwekwala ka ihere mee m. Obara Jesus, ekwekwala ka ihere mee m. Obara Jesus, Obara Jesus, Obara Jesus, ekwekwala ka ihere mee m. Obara Jesus, ekwekwala ka ihere mee m. Obara Jesus,
Obara Jesus, Obara Jesus, ekwekwala ka ihere mee m. Obara Jesus, ekwekwala ka ihere mee m. Obara Jesus, Obara Jesus, Obara Jesus, ekwekwala ka ihere mee m. Obara Jesus, ekwekwala ka ihere mee m. Ekpere mkpọkọ ọbara Jesu Christi, isi nke 5. N'akwụkwọ ozi edegara ndị Hibru, isi 12, mmalite nke 24, akwụkwọ nsọ kwuru sị: anyị abịala n'ime Yesu, onye ogbugbo nke agba ọhụrụ, batakwa n'ebe mfesa ọbara ahụ nke na-ekwu okwu ọma karịa nke Ebel. Ka anyị kpee ekpere maka agamniru, mbawanye, akụnụba, inweta ezi aka ọrụ. Bịakwa na-arịọ Chukwu ka ọ kwado anyị akụnụba nke mgbe nka. Ka anyị rịọkwa Chineke ka o wezugara anyị ihe nnọchizo nke agamniru, ka o mee ka ajọ mmadụ wepụ anya n'ebe ọdịmma ezinụlọ anyị nọ. Ọbara Jesus Christ onye Nazaret, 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 Ọbara Jesus Christ onye Nazaret. Otu dịrị gị Nna na Nwa na Mmụọ Nsọ, etu ọ dị n'ezizi na kịta na ekpo niile n'ụwa ebebe. Amen. Obara Jesus, Obara na-ebu agha, bụ were magha nke ndị iro. Obara Jesus, Obara na-ebu agha, bụ were magha nke ndị iro. Obara Jesus, Obara Jesus, Obara Jesus, Obara, Obara Jesus, Obara, bụ were magha nke ndị iro. Obara Jesus, Obara Jesus, Obara Jesus, Obara, Obara Jesus, Obara, bụ were magha nke ndị iro. Obara Jesus, Obara na-ebu agha, bụ were magha nke ndị iro. Obara Jesus, Obara na-ebu agha, bụ were magha nke ndị iro. Obara Jesus, Obara Jesus, Obara Jesus, Obara, Obara Jesus, Obara, bụ were magha nke ndị iro. Obara Jesus, Obara Jesus, Obara Jesus, Obara, Obara Jesus, Obara, bụ were magha nke ndị iro. Ekpere mkpoku ọbara Jesu Christi, isi nke 6. N'akwụkwọ ozi edegara ndị Hibru, isi nke 9, mmalite nke 22, akwụkwọ nsọ kwuru sị: dịka o siri dị n'akwụkwọ nke iwu, ejiri ọbara wee sachaa ihe niile ka ha were dị ọcha. Ewezụga nkwafu ọbara, agaghị enwe mgbaghara mmehie. Ka anyị kpee ekpere maka ọdịmma ezinụlọ, ndị nne na nna, ụmụ na-eto eto, ịtụ egwu Chineke, ịhụnanya, nrube isi, ịdị n'otu, amamihe, ezi mmụta,
ịdị nsọ na ndụ ekpere. Ọbara Jesus Christ onye Nazareth, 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 ọbara Jesus Christ onye Nazareth. Otuto dịrị gị Nna na Nwa na Mmụọ Nsọ, etu ọ dị n'ozizi na kịta na ekpo niile n'ụwa ebebe. Amen. Obara Jesus nwe mmeri, ọbara Jesus nwe mmeri, ọbara Jesus nwe mmeri, nwe mmeri, nwe mmeri, ọbara Jesus nwe mmeri, ọbara Jesus nwe mmeri, ọbara Jesus nwe mmeri, nwe mmeri, nwe mmeri, ọbara Jesus nwe mmeri, ọbara Jesus nwe mmeri, ọbara Jesus nwe mmeri, nwe mmeri, nwe mmeri, ọbara Jesus nwe mmeri, ọbara Jesus nwe mmeri, ọbara Jesus nwe mmeri, nwe mmeri, nwe mmeri, ọbara Jesus nwe mmeri, ọbara Jesus nwe mmeri, ọbara Jesus nwe mmeri, nwe mmeri, nwe mmeri, ọbara Jesus nwe mmeri, ọbara Jesus nwe mmeri, ọbara Jesus nwe mmeri, nwe mmeri, nwe mmeri, ọbara Jesus nwe mmeri, ọbara Jesus nwe mmeri, ọbara Jesus nwe mmeri, nwe mmeri, nwe mmeri. Ekpere mkpoku ọbara Jesu Christi, isi nke 7. Na akwụkwọ Mkpughe isi nke 12 mmalite nke 11. Akwụkwọ nsọ kwuru sị, ọ bụ ọbara nwa atụrụ ka ha jiri wee merie ya. Ya na site nkwupụta okwu nke ihe mgbaama ha. Ka anyị kpee ekpere maka obodo anyị na otu mba ụwa niile. Ka Chineke mee ka ndị na-achị achị nwee obi mmadụ, ka ha na-atụ egwu Chineke, ka ọ dị mma obodo na ndị ha na-achị dịrị ha n'obi, tụmadị ọdịmma kedu ụmụ ogbenye, ka udo, nchekwa ndụ na akụnụba dịrị ha n'obi nke ukwuu. Ọbara Jesus Christ onye Nazareth, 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 ọbara Jesus Christ onye Nazareth. Otuto dịrị gị Nna na Nwa na Mmụọ Nsọ, etu ọ dị n'ozizi na kịta na ekpo niile n'ụwa ebebe. Amen. Anyị jiri ọbara merie ekwensu, anyị jiri ọbara merie ekwensu, mmeri abịawo. Anyị jiri ọbara merie ekwensu, anyị jiri ọbara merie ekwensu, mmeri abịawo. Anyị jiri ọbara merie ekwensu, anyị jiri ọbara merie ekwensu, mmeri abịawo. Anyị jiri ọbara merie ekwensu, anyị jiri ọbara merie ekwensu, mmeri abịawo. Anyị jiri ọbara merie ekwensu, anyị jiri ọbara merie ekwensu, mmeri abịawo. Anyị jiri ọbara merie ekwensu,
anyị jiri ọbara merie ekwensu, mmeri abịawo. Anyị jiri ọbara merie ekwensu, anyị jiri ọbara merie ekwensu, mmeri abịawo. Anyị jiri ọbara merie ekwensu, anyị jiri ọbara merie ekwensu, mmeri abịawo. Anyị jiri ọbara merie ekwensu, anyị jiri ọbara merie ekwensu, mmeri abịawo. Anyị jiri ọbara merie ekwensu, anyị jiri ọbara merie ekwensu, mmeri abịawo. Ka anyị na-emechi ekpere anyị ugbu a, ana m akpọ oku ka onye ọbụla gaji ọnụ ya wee kọwapụtara Chineke ihe ndị ọzọ na-akpa ya, maka o zuru oke ịzọpụta na mkpa niile na nsogbu niile. Chee ya ọdịmma gị n'iru ya, ọdịmma ezinụlọ gị, ọdịmma nke ndị enyi gị, ọdịmma nke obodo anyị. Ezi Chineke dị ndụ, ịmaziri ihe dị anyị n'obi ma anyị na-adịghị echeta nwuli, ịmaziri ihe niile bụ mkpa anyị, ịmara ihe anyị nwere na ihe anyị na-enweghị anyị kwesịrị inwe, ime otu ọnọdụ ime ahụ anyị si wee dịrị bụ ahụike, ịma ha gaji ime n'ọdịnihu gaa n'iru lụrụ anya ga-ajọ mmụọ na ajọ mmadụ, ma ka ọdịnihu anyị bụrụ sọ ngosi ihu ọma na ihe ọma. Ka anyị si ike n'ime uche gị mgbe niile maka nzọpụta n'ụbọchị nke ikpeazụ, si n'aha Jesu Christi onye Nazaret. Amen and amen. Ka ọbara Jesu Christi kpuchie unu niile, kpuchie ezinụlọ unu niile, kpuchie aka ọrụ unu niile, kpuchie ọpụpụ na mbata unu niile, kpuchie unu mgbe unu na-ehi ụra, kpuchie unu mgbe unu na-ezu ike, kpuchie unu mgbe unu na-eri nri, kpuchie unu mgbe unu nọ n'ụlọ ọrụ, kpuchie unu mgbe unu nọ n'ụlọ, kpuchie unu mgbe unu nọ n'ama, site ugbu a gawa n'iru ruo mgbe ebighị ebi. Amen, amen. O Chineke pụrụ ime ife niile, gị onye zubere ka ọbara Jesu Kristi gbapụta anyị, bịakwa na-arụ anyị ọrụ ebube dị iche iche mgbe ọbụla anyị kpọkuru ya. Mee ka ụmụ gị nwetasịa ọrụ ebube niile ndị ya rịọrọ, tinyekwara nke ha jiri ọnụ ha wee kwupụta. Mee ka ha niile bịachara mmezu site n'aha Jesu Kristi nke Nazaret. Amen. Onye nwe anyị nọnyere unu. Ka Chineke dị ike na-egozi unu, Nna na Nwa na Mmụọ Nsọ. Amen. Udo Chineke dịrị unu mgbe niile. Oge ọbụla ịchọpụtara na ọdachi, ihe isi ike, ihe agaghị ka esi chee ya maọbụ mkpagbu dị ike dakwasịrị gị, ihe ị ga-eme bụ were ibu ọnụ abalị 7 wee mee ekpere a. Enwekwara ka ọ ga-esi wee dị, i were ibu ọnụ 21 wee mee ekpere a. Imechaa ya, ị ga-ahụ nnukwu ihe dị ike ga-adakwasị gị, bụ mmeri na nnapụta. Ị ga-ahụ aka ike nke Chineke n'ozuzu oke ya. Ibu ọnụ agawụkwanụ ihe ga-amalite na elekere 6 nke ụtụtụ wee kwụsị n'elekere nke 1 nke ehihie. Ka Chineke gozie mbọ niile na-agba, ka ihe wee dịrị gị na mma. N'aha Jesu Kristi onye Nazaret, ka ọ dịrị na mma. Amen.